nwunye aka na-achị Anambra Steeti bụ Oriaku Soludo agago n'iru wee kwupụta na ọchịchị di ya jifo nwayọ wee na-akpụdebe nso na inyezo Umunwanyi oke nke ha ruru pasent 35 n'ọkwa gọọmenti. Oriaku Soludo bụ onye kwupụtara nke a na oge a na-echibe ya echichi n'ụzọ pụrụ iche dịka nnukwute nne nke otu ahụ dịgasị iche iche jikọrọ otu Umunwanyi n'ala anya bụ Nigeria ngalaba ya nke Anambra Steeti bụ mmemme achịkọbara n'Ọka bisi obodo steeti a ebe Daniel Ezigwe ga-esikọtapụrụ gị akụkọ a. Ya bụ akara nkwanye ugwu bụ nke enyere nwunye aka na-achị steeti a iji wee gụpụta ya dịka obuụzọ nke njem nakwa ihe gbasara Umunwanyi na Anambra Steeti ka ọ na-ekwu okwu nwantịntị mgbe ewubechara ihe onu nakwa akwụkwọ iwu nakwa efe njirimara otu ahụ ka Oriaku Soludo nọrọ ekọwa na ya bụ onye na-enwe mmasị pụrụ iche gbasara ya bụ otu ọkachasị na mbọ ha na-agba ịhụ na ha gosipụtara ọnọdụ Umunwanyi agụmakwụkwọ nakwa ihe ndị ọzọ dị iche iche. Nwunye akarachi steeti a nọrọ wee gwakwa ha na ọchịchị dị ya bụ nke kpọrọ Umunwanyi mkpa ebe ọ na-agba mbọ pụrụ iche ịhụ na ọnụọgụ Umunwanyi nọ na gọọmenti ya bụ nke nọ otu ọ kwesịrị. Ọ nọkwara wee gwa ha ka ha were ọnọdụ ahụ ha ga-anọ wee kwupụta ihe dị iche iche gbasara Umunwanyi nke gụnyere ịtụ mgbere mmadụ, ịdakpo nwaanyị n'ike, iti Umunwanyi ihe na mmegide Umunwanyi dị iche iche, ihe gbasara ọgwụ ike nakwa ihe ndị ọzọ, ma gwakwa ha ka ha nye nkụzi gbasara Umunwanyi isonye na amụma nchọpụta nakwa ọgwụgwọ n'efu nke ọya cervical cancer nke mantegoro na Anambra Steeti. Na mbụ n'okwu ya ka National President nke ndị otu NCWS Hajia Adamulao nọrọ wee kọwaa na ya bụ otu bụ nke na-akwado Umunwanyi ọkachasị ndị n'ime ime obodo ka ha bụrụ ndị ga-enwe abamuru pụrụ iche ma too gọọmenti Anambra Steeti n'ihi mbọ ọ na-agba ịhụ na enyere Umunwanyi ọkwa dị elu. Na-akụ nke ya ka onye isi oche nke otu ahụ na steeti a Lady Teresa Nnaluo nọrọ too nwunye aka na-achị steeti a n'ihi otu o si wee nwee mmasị pụrụ iche ịhụ na o tinyere ọnụ n'ihe gbasara Umunwanyi na steeti a ma kọwaa na Umunwanyi Anambra Steeti ga na-enegoro ya anya maka ntụziaka nakwa ezi alụ. Kọmishọna ahụ maka Umunwanyi nakwa ọnọdụ ọha na eze Oriaku Ifi Obido nakwa ndị ọzọ dị iche iche bụ ndị sonyere na ya bụ ọnọdụ site na obi gọọmenti dị na Amawbia. Abụ m Daniel Ezigwe.